Christ's love is unimaginable. He carried the cross for you. Jesus Christ endured pain, rejection, and suffering, not for himself, but out of love. Today, ask yourself, what sacrifice can I make for someone else? A kind word, forgiveness, your time, your help. Love is more than a feeling, it is action. This is the right time to live it. Él cargó la cruz por ti. Jesús soportó dolor, rechazo y sufrimiento, no por sí mismo, sino por amor. Hoy preguntarte, ¿qué sacrificio puedo hacer por otra persona? Una palabra amable, perdonar, tu tiempo, tu ayuda. El amor es más que un sentimiento, es acción. Ese es el momento de vivirlo. Jesu Kristi buru obe maka gị. O jiri ịfụnanya die ihe ụfụ niile, mkpachapụ na ihe mgbu niile. Tata jụọ onwe gị, kedu ihe m nwere ike ime maka ọdịmma onye ọzọ? Ọ bụ okwu ọma? Ọ bụ mgbaghara? Ọ bụ inye oge m? Ka ọ bụ inye aka? Ịfụnanya karịrị imetụ n'obi. Ọ bụ ihe a ga-egosipụta n'omume. Ugbu a bụ oge ya. God bless you. Dios te bendiga. Chineke gọzie gị. Amen.